Odi enwekwere mmanwụ mana nwekwe mmanwụ nke ka ibe ya duk Igbo oke mmanwụ ị na-etisi ike mwa bụ Elvis Zuma nwa Nwokerueobi Ikeji si na ọgaranya gị si na chi ewesikwa na ife agụji abụ ike ọ dị ya na mbọ mgbe kwuo si otu a ka o si wee dị onye na-ekwu okwu ya na-abụ the goods worldwide importer and exporter aka na-eme heavy duty machines na Austria mana Nigeria na kirikiri general contractor ichie ọmakame na Nnewi okwu dịle ndị kwuru ya maka na onye kwuru okwu ya bụ ichie okwu dịrị ụzọ dị ike onye ọmasị okwu nọ Nnewi nchi Nnewi Petro Anedo family nnukwu mmanwụ ka ọ bụ nnukwu mmanụ pụtanụ n'ọgbọ ife emebenụ n'obodo maka na Chukwu nwere nnukwu chi ife ọ na-emenụ n'obodo ọ ga-eme ife dị ike na-emenụ ị ga-emenwukwe n'ife dị ukwu na-emelụ ị ga-alụnwekwe n'ife dị ukwu na ndụrụ obodo ife ememe n'obodo ọ bụ Chukwu n'ọtụtụ na-akụ n'akwụkwọ ọ bụ Chukwu n'ọtụtụ na-alụ n'ụlọ ọ bụ Chukwu n'ọtụtụ na-alụ nwaanyị ife na-emele n'obodo Duku nku ihe egwu agha akọghị maka na onye na-eme ka Chukwu na-emelụ mgbe si gị demedeme o wesikwa m kene ezi oyi ya bụ ichie Chief Ọkadigbo oyi Austria Chairman Royal Parliament Emeritus Omogo Emeritus Odogwu Omogo na-abụbụ Nnewi nchi Nnewi oyi nuo oke mmadụ nuo ogene Chukwu mere gị n'elu ụwa nuo iji enye n'ụmụ ogbenye aka nuo ọnụ ụmụ ekene inu Duku si m kene inu ọgaranya nuo ịma mmadụ oloyi na-azụ n'akwụkwọ ịma mmadụ oloyi na-enyere aka nuo oyi bụ ọchịagha n'Austria nuo Odogwu kebo Chief Ọkadigbo ọnwụ ahụ Elvis Zuma na-ekene nke kpasa ego bụ mma nwoke
kenekwa Ichie dike bụ agụ nke abụọ n'uru agụ Nnewi. ezi ọhịa Kenechukwu Agbasi. ekene nsọ edo Ichie Agbasi na Nnewi. chairman Anedo family meeting Nostra ọ dị mma okorobịa ichiwe ego wee chụọkwa ka Ichie Agbasi na Nnewi si wee chụọ maka na ego dị mma inwe n'okorobịa. Ekene sado nunu onu mekene inu dukusun kene inu ọgaranya ibe ya isi mụ kene inu ibodogwu onye a na-ekwu okwu maka ya o nwere na ejiri mara chairman na Anedo family meeting onu mekene ịbala ọgaranya na nwa ije o wee sikwa m kenenu Ikechukwu ebele oyama alias Brazil alaba engine 24 volts aka na-eme sprint na maza nne mụrụ yi mụrụ nwa adịghị agbafa na nkịtị maka na onye na-agbafa nwere ife ọ na-emekasị ya onye na-agbafa nwere ife ọ na-emekasị onye na-agbafa nwere ejili mara ya Brazil onye ukwu okorobịa ka maza niile ji ya eme ọnụ ihe ugbo horsepower 24 volts ọ bụrụ ihe ụmụazị ka na-eme. Ana m ekene okwu dịlị mba alias Veron na Benin City Nigeria nụnụ ifi na-emele n'obodo ifi na lụnụ n'obodo ya mere si oyi gị dị si nkene ini duku ọgala ibe isi nkene ọgala ya ma n'ibe ya ego bụ mma nwoke ego bụ mma nwoke chụba na ego bụ mma nwoke ifugona ndị abụọ gara ya ego bụ mma nwoke ya mere okorobịa nke na-akpata ya ego ị na-anya ọhụrụ na ala ka aka ma mbọ ka ife ihe eri na ife ije ego karịkọghị ị na-anya duku bụ odogwu ndị odogwu wekwara ya yes ọmụnwa wee Elvis Zuma nwa Nwokerueobi Ikeji ọgwụ odogwu ka nwụ mere ndị eti egwu ndị odogwu ọgara ka mma n'okolobịa ọka mma n'okolobịa ọgara ka mma n'okolobịa asị m ọka mma n'okolobịa ọgara ka mma n'okolobịa ije inwe ego n'okolobịa ka mma ọka mma n'okolobịa ọgara ka mma n'okolobịa ọka mma n'okolobịa ọgara ka mma n'okolobịa asị m ọka mma n'okolobịa ọgara ka mma n'okolobịa inwe ego n'okolobịa ka mma ọyarịma onye na-echefe nwe ife ọ na-emenụ onye na-echefe nwere ọnụ na n'ụlọ onye na-echefe na n'ụlọ obodo duku n'ibe odogwunu iwe si nkene Ichie Nicholas Nwobu alias Onyimonyi nwa na Amobia obodo nke dị na Anambra steeti na-ekenekwa oriakụ ya na lọlọ Chukwu ji chọọ ya mma ife ọ na-emela obodo ka eji malụ ya ọnụ na n'ụlọ obodo ka eji malụ ya ọgaranya kasị mmanụ n'obodo
Okosimiri okwepụrụ nwi ngwa gwazienu m okwu nụ asị na okoro na-ejebe ọgaranya na chifọma sikwa na nwata ya na ọgaranya na-elikọ ọ na-agba oke ụzọ sikwa ọzọ na onye na-eme ka odogwu si eme ya ka odogwu na-akpọ ihe ya mere mụnwa bụ ọzọ Emmanuel obi n'ali Chukwujekwu dara a na-egbu iyi okwu ekwuru nwe iyi si o ka m soro Nwokerueobi wee kene ishe tuk omekeme na Nnewi dike na asa nwoke na-eme ka nwoke si eme ọgara ka mmadụ okolobịa ego bụ mma nwoke ego bụ mma nwoke